ma chewogu tutu ami ben ndị ekele anyị chọrọ ụjọ si ndulu n'aba mgbagwa ndị nje na ejire be na bụ achụ ndị olu ami be ka anyị narị ka anyị kọrọ n'ebe anyị akọ ma ndị baba gụgbọ ibe nyiri ọ ụdị eje eke ọrụ eke mmadụ ahụrụ ya na ya gaji igwe ndị mmigbo ka amalị ndị na-eke mgbọ na-alụ ọrụ ịma na judu anụ mma mgbozi si na okele anyị mgbọ mmibe mụ ya na nwa bụ ọbị na mgbọdọ bụ na mgbọ mekọrọ ka aka bụrụ m ụkọ ba na-ekechi mgba ya o nwere ndị enyere mgbọ gbabụrụ ihe nyiri si ka ba bụta ọzọ ma nke eji ọgwụgwọ ọ ibe ndị ayo ibe mụ mala owo ya alụ ọrụ nya alụsikwe n'ihe ike ọ maka agwa mma igbo eji ebe na-esi ọnwụ ọgba aka eji ọgwụ a na-ematụrụ onye ọ bụ nnukwu egwu ọgụma ma gbara aka wee ji ọgwụ chaa maka na bekee eji achụ nta ma ọta amara mgbanwụ ya gaji igwe ọbụla onye ọbụla mara ọrụ niile n'aka ọ ụdị eji eme aka mana nwoke ejeghị ije mana ọnwụ mekere olu ibe ndị ayọ Ezechi o nwere ibe mụtara ụbọchị gboo mgbe ebulile uche ya gaji agwọ mmikpo ka ngwa ndị banye ibe ji agba mbọ si ọnwụ bụ ibe ichetara n'aka gị beri nọ o nwere abịa na-akpa akakpọ nwatụrụ ime n'azụ ndị banye abịa na-akpa akakpọ na-esi ajọ ọnwụ mgbe nwekwu uche ma dibịa ezukogo ma akakpọ mgbe amalị nya gbalịa ibe nna agwakọ ma njebe ọlụ ka m bụrụrụ uche onye tụrụ ime ya na-azụ nya ya egwu ekpili ọ bụ na ebuli aweliru obodo nye egbu na-enwu mgbọdị na-agba ọsọ na-achụ m ọsọ ama obodo banye mgbakọta ọsọ ami baba mozufu lu jidezi emu n'ụkwụ agwọdị m akpa nje agba ọsọ mgbe a na-eme asala egbu olu na-ene ebe mbalị n'ime ọhịa mana chukwu emesi gị ọgọ oge mbalị n'ime ọhịa nna agwa ike anyị a na-anwụrụ agụ n'aka olu agbana mbụ ọnwụ m n'aka maka alili egbu onwu n'ọka m mma ka ntụwa mmiri nwụrụ olu ka na-agafe ebe nnọọ ami mmemme nyọtọ anyị na-akwụsịgo mgbe site na azụ n'ọnwa ga bụ ụda azụ na ime nọ mmiri igbo ebe mụ na ọtụọ mmiri bụ igbe ọkụ nna ya kwalọ ka nsi ezie amịbe tụọ mmiri ka ngwe n'ichi m ọnwụ maka ma na anwụrụ m n'ime mmiri ka ọ bụrụ anyị nwee ewu ozu m n'anya amịbe bụ atụziberi m n'oge ntụrụ n'ime mmiri mgbe ebe etere uche nwee kpalị ma alụ ọfụma ịmana ma nje atụgo mmiri mgbagba mbụ onye ọtọ nwee ndị inye ọtọ mgbe akọma ndị ababa adịba azụ amịbeba abarịba azụ mbesi ebe ọ bụ nyiri ewezi nata mma igbo kpani apịtị ka nsi nwee natịba oge nna anaghịba ya ụbọchị agazigo fọdụ m agbago mmiri mmadụ na-akpọta adịghị m agbọta fọdụ m na-ajụ ihe ọkụ anyụ na-enwuzi ọkụ nna gaba na-abụ mmanya ka mgbanyụ ofu na ọja ajụ ya ka nje ana ebe ewu oge nna nna alụ ụlọ ndị mmadụ sọ m ndị mmadụ akọgọ nwunye m na-akwa akwa na mmụ anwụrụgo aka akọgọli anya mana ọnwụ m ekere olu ya gaji igwe mmikpa anyị ma eke ezi ọnwụ mana mgbọtụ na-azụ ehi ofu mgbe ọ na-atụgbu m atụgbu mana ibe mere m nji isi ya n'ọnwụ nje bụ a n'ime nwa ahụ nwere ike a na-eti mkpu mbabataba azụ nwanne mmadụ tie azụ ya ka nje mmadụ azụ nji kele ba n'ọnwụ ọ bụrụ na anyị ma bụrụ oru anya ya ga-enye egwu mma igbo nwanne mmadụ na-ebutela onye ọ bụ n'owuto onye ọ bụ anwụchi ezi bụ nwanne mmadụ na-abụghị arụ ọfụma ma mgbe na-agwụ ịka nke kpọrọ mkpọ ọbara azụ ejiri mkpa anụ ọgwụ mee ka mara ezi ebe anyị nọ otu ga ka ọ pụrụ n'ọfụma ma ọ bụrụ onye alụghị ụlọ je rie nne ọ mara ezi ebe ọ nọ obe ebebezi mkpali ọba chụba ya achụba ma ebe m ji akwụsị gị lụ ọrụ ebe kwa pụta ka ọ na-alụzi mana oge ebe ji kwuo m okilikili ebe m wee lụwa ọrụ olisebenyere n'ime aka ya ka anyị eloluchi m ndụ oge ndị ala ime ahazi ndị mmadụ gbalị m nkili ndị mmadụ na-ajụ m kere ebe rụrụ arụ si amibe na mma rụrụkwa na arụ ọ bụrụ na ebe na-ekigbu m ka nna akwali o nwere ibe jijiri ọvọ na mba akparị akpa ya ga-enye abụọ m igbo onye ọgwụ nwere ibe bụ iwe onye ibe na-ewu m iwe okpu n'obodo mmụba ayọrọ anya ayọ ka egbuo ka anyị jụ ụlọ yere anyị ka anyị gbuo oke n'ama ma mgba m n'ebe a ji bụọ m ibe ji nwee galụ ibe m ya ga-enye abụọ m igbo ya mbụ emezina
ikorobịa dị ahụ a na-abịa agba na-eke nụ ya mụọ na mechi nwanne enye na-egenye igwe mma Igbo onye ọba enyekela aka ịma na ọ na-ahụ nwanne n'ụlọ ọba anyị mana o nwere ibe ọkpọla m Igbo ọ bịara inye aka iche na anyị agwụgwọ na obodo anyị ekere ọgwụ ịma na ọ na-abaghị eze ọlụsighị ọrụ ike mana o ji ezi ọnwụ bụ mmadụ achụ na anyị ịbụ otu ya ga-enye agwụọ m Igbo onye aka nwere ibe nyeli ogwu ibe ji atụrụ mmadụ nnokwu egwu ọ bụ na mmadụ anụ ọgụ ọgwụ n'obodo a na-emejeri ya mgbagwu maka na ọnwụ dị n'ọgwụ ọmụma ịma na ndị anyị na-egbu ibe nwejikwa ọgwụ abịa mana ebe na-egbube kere ibe nyeli ego iji aba mba ịnakọ na abịa eyiri ọgwụ gwa yi ọgwụ bịa ebe ọ ibe eji ebi ọnụ mmara na agwọ ebe anyị ya ga-enye agwọ ọ bụ na akwụ mkpụrụ ọma ọ mbọzi eji emi mbụ ka eji eme ọ ya ata dị mmechi na-egeji igwe mma Igbo ibe nji agwa ibe mụ anụ ọmụ n'egwu ịgbanwe ịgba agụ na abụọ ọ na-egwu ka na-abụ bụ ụbọchị mbụ nke bụ ụtọ mgbagharị ka ọ bụ obodo nwere ibe na-alụ egwu ka na-alụ ụbọchị mbụ mana ọgụbịala ụlọ ọba mbesikwa ọnwụ ịma na enwere ụmụ ọgwụ o nwere ibe nchekwa ochekwunye chimụ ka na-alụ ọrụ ya gaji igwe ma ọ bụ na bụlu ọhụdị eji emie mana ibe njeke na-azụ udu mmadụ bụrụ kọmanda n'ebe ejela ya ụmụnne m ndị ọgwụ ya nata ọ gbalị mbọ ọkụziela ibe ezi maọbụ nya lụrụ mune maọbụ chikwu lụrụ ọrụ na chukwu onye gị ya onyinye ihe kọmanda ka ọ bụ ọ na-abụ egwu atọ ọ bụ na azụ Igbo akwụkwọ ndị be anyị ata na ahụrụ ahụ ọmụ Igbo agụọ naira na-egburu atọ na azụ Igbo egbu atọ na azụ Igbo agwụ ọ ibe nye egbu ụmụnne ke ọ na-abụ egbu atọ na azụ Igbo mana na azụ Igbo agwụ ga-agwụ ata na ahụrụ ahụ ya ga-eji igwe ọmụ Igbo amịbe ka atụzielu olu atụzielu ọ ibe nye ya agwa ibe mụ na aka apa mana olu bụ ọgwụ obi ya olu ọbụla ọgwụ ka ọchasị ebebe ebewazi ọ bụ ndị obodo ibebe ba alụrụsi ebe ọ dị bụ mana onye ji elu ọgwụ nnụọ nta n'ime okoto onwe na ọba ana m agwọ obodo anyị ibe ahụrụ n'anya o nwere mgbọsị na-agba ọsọ olu batara ikpeazụ olu bụ n'ogwu ọgwụ bịa banadụ ugoli egwu karịa marụ ya gaghị igwe mma Igbo ama ibe ka anyị gba ọsọ n'olu bụ ọgwụ maka ma nwụla anyị n'aka olu na-aba mba oge anyị gbagoro elu olu karịrị akarị ndị bụ pọpụ na-agba ọsọ ọghọrọgọdị ụmụrụ na-eti ọrụ oge na-agwago dị ụka egwu na pọmpụ agbụ ọsọ maka olu emechu aka ọsọ ji anwụ mmadụ n'aka odigwe nwe obu ụkwụlụ amakọta ọ na-azụ ọka si na onye nwere ogwu ọfụma agwara m ụda nna ọka ịkwalibe nna ahụ ụmụ nwa na ahụ ọlọtọ n'iru m dana na ime eke ezo na maka ọnwụ egbu nwaanyị ejiri ebe bịa anyị bịa na-agbazi n'ọsọ anyị gbahụlụ na-agba mgbọ ọ bụ na nwaanyị ahụ ọdọ oge irebe bịa ya a na ekere gba ọsọ nwụrụ ebe ọbụla nwụchi m madam maazị na ma gba ọsọ ọ ya adị mma nnala obodo nke ọbịa nne kedu ibe mma akọlụ nne ma nnalụ ihu ewu oge na-eme Igbo oge ngwali Igbo ka anyị kwụrụ ọtọ obodo anyị nwe awụlọ ọtọ o mere awọ na mbụ ama Igbo akwụrụ aka n'ọrịa ndị Nzam tie oge na-abụ ọnụ Nzam bịara na-arịba azụ ọma anwụrụla ka yipụ abụ oyi na-arụ ya amịbe yipụ ọkala oyi gịnị pati tụọlịba n'iru ba na-abịa ebe mgbajọkpọrụ so ma gbanya ebe n'ede ka a ga-aga nwere ka maka egbu oyibe nji abụọ na ụmụnne m nwaanyị onekede ime n'ime chi nwoke ma ekwe n'ihe oge anyị je emi azụ mana ọbara nwere ibe gbakere n'uche bụ onye asịrị asị gọrọ anya ọ ka mma m Igbo mgbe ọbara anyị ka egbugbuo ka olu zuo ike sisi nji bụ tụ olu na-ezi ezi babiduo gbanye ma a na-ewu n'iwo
olu na-acha anyị mmikpo sista ji ebia ụwa ọfụma olu were stambọ mmibe ma ba kparị akpa azụta ka enwe oke anọ m n'ọrịa m ọbịa n'ụlọ ọgwụ ebe n'ọma nwunye m na ihe ọhịa amịba na ripụ na atụ n'aka fonu kpọ m na Nzam ewu ego oke na be ewu mgbe nye ụtọ nawa oge n'ụlọ ebe asị nne niile ọgwụ ọmụma mmadụ ewenye onye were ọza mgbọdụ ya anwụ anwụ nsị ka nwụzụta mbọ ka nọrọ ebe ọ bụ bụrụ ọnwụ chi na amụkọ ụmụ ebụzụta mbọdụ na ọnwụ mekere ogwulu ya nge n'ime obu ụtụtụ ntetụla amịba kpasasị ibe nwere m mere nyela ichi m akwa nye iwu stambọdụ na awụsị mba n'ezi bakpọla akwa mụ achụkọ ụmụ ọta nyelife onye ji egwu ọkwa dị na ije o jikọla ibe onye ọ bụ na ibie ya ka anyị nwe ọgwụ na ava egbuko ozi ama mmemme obodo agwago m igbo ka mbe ibe ibe ndị ahịa obodo anyị mmezi ọkọgwụ odume anyị agba mbọ kekpe ọlụ ka amali ndị iji na vigilanti unu ya agba mbọ rọkpọla anya ọrụ ya ịma na moto banyị ọ ya avatalila ebe ozi na ndị bụ moto bụkarị ndị isi n'ọrụ anya mara ma abụba n'ọrụ aba n'ọrụ ebe ebe ejeko ma ndị Nzam bụ moto weela anya oche ikina nwa Nzam vigilantị ọfụma n'ọrụ n'ime Nzam ọ bụ nya bụ nsogbu ikinasi nwụrụ ọhụrụ ndị Nzam ọzọ ya gaghị egwu mmiri ndị obodo anyị ndị Nza achọ gị gwa ya ọrụ amara na ọ dịala ụlọ mbụ ọ ya ata ekekpe ọrụ amara onye nwe ihe ọ bụrụ onye Nze bụ onye isi ọrụ amara ụgbọ mmiri mana a na-akọrọ odogwu ego odogwu bụ uche ọkọ odogwu abụrụ ịgba ka ịgba ndị Igbo ka ihe onye obere ihe ịgba ka ịgba ndị Igbo o nwere ime obodo anyị mmeri ọja dị m nwute n'okwu ọ bụ ndị anja ịrụ ọrụ batakwalụ ndị okwuta atụrụ ọva na alụ ọrụ mmanya egbere ma nwụọ basisi m wuo mmanya gba ikpe adị ya ọ ka va zuo ike ka isi bụ oyi ebula ọgwụ sọda ya ebe anyị nọ ka anyị ṅụọ mmanya yo ndị obodo anyị ka ọ be yo ndị obodo anyị ndị rụrụ ọrụ Igbo amịba na daalụ adịghazịa ọgwụ ka eji si va daalụ ọrụ ebe va na-aṅụ mmanya ebulu mmanya va dee ndị obodo gbagbuo mmanya va be jiri ewo iwo vava ata azụ ebe esodobe nkịtị onye ka ọ ya abụ amịba otu onye onye ka si n'anya ya ahụ onwe ite akị anya ọ na-atọ ụtọ ya ga-enye igwe mmiri Igbo ebe na igwe mmadụ ọbụma mmadụ gị na-etu asị ngoli mbe etiọlụ obodo ọ bụ ọdụ Chukwu ji chi ya ka ọ bụzi ibe dị n'ụwa dị n'aka Chukwu anyị mebere bụ ibe njeli ibe dị n'ụwa bụ aka Chukwu ibe anyị igwe Igbo banyị ọ ka dị Chukwu n'aka mana ọ bụ na mmadụ ekelere gị daalụ na-enye Chukwu na ekene gị daalụ ya Chukwu na-enwe ekene mmadụ enwetorie ekene mmadụ bere n'ọnụ ya gaghị igwe ọmụ Igbo fela owe iwe egwozi na ọ dị bụ mgbu adị fela ọ dị bụ mgbu adị ịmana eze Fero nọ n'ahụ mmụọ nsọ ọ jụrụ Izrel na bekere ụlọ ọgụ omere n'anya eze Fero kweta ọnụ ụba Izrel na ihe bụ anyị ewere na ngwa nye aka anyị nọ ndị be anyị ọ bụ ibe Chukwu mere enwere m ka aka na mba ọ bụrụ na anyị bụ Chukwu mana ewepụ ụmụ nwaanyị ndị obodo m ma ndị isi arụ anyị ike mana ibe nji agwa Igbo na ezi dada bụrụ ọnwa niile eze nwaanyị ndị obodo m ọ ka dịba ka ebe ọ dị m ma eze nwaanyị ọ bụ isi dada eze nwaanyị abụrụ ya mgbozi anyị nọ nche maghasị olu ekere ka abịa ebe anyị
Agnes isi bịa wee gwa ndị be anyị o nwere onye na-abịa nso na anya ahụ na n'ezi amara obu ụzọ mmibe ga ime ọrịa bata o mere awa na mbụ ebe ngwọ n'ọhịa ụmụla na-enweta onye ọ bụ anwụta uti ebi enye ụbarazi nwe ọrịa azụ anyị ebula ebe babụ tụtụtụ fọkụlọkụ na-akwụ fọdụ ruo n'ikpa anyị si mụọ ọbịa nata n'olu a chọrọ nsogbu anyị na-achọ ndị olu ogwu anyị awarụgo mmadụ asatọ ebe anyị nọ nche ovu anyị nche nọ nwanne ya wee kpọọ ya na ndị otu bụ ndị alaka oso nọrụ mabalifo onu elu ụmụbụ achara ama ọkụ mama ndị mụ na ahụ anọ ịma na anyị ma alụrụ ọrụ na mgbe nwere oji mba esi ebe a na anọ nkịtị agwa na-ekere gị ebe ụka na-eti na mgbe nwere onwe n'ọrụ onye na-akụ oji na-akpọnwa onye alazi ọ ga-eji nye ọtọ nyiri ogbu mmiri osiri igwe ebe ịga ụda ala ọjụ na nye chọrọ igwe oge na-agụ igwe bika ga-epụta na ndị Nzam na-abịa nso ọgọ na-abụ ndị ibi omi awa na mgbọ na ọka ọga ndị ọrụ bata na ụlọ obere nwa njadụ na ịgba ọtụtụ ụtụ ugboro ebe ejide ogbe onye bụ anwụli ana ọra anya mmadụ bụ oji obi na hụrụ ka m na-akọ anyị na-eme mgbagbu ọrụ ugwu anyị mmemme ibe nwe na mgbagbu adịrọkwanye oyiwe ibe hụrụ n'anya mụ ka nka na-akọlụ ndị Igbo anyị ma agwọ m Igbo oyiwe hụrụ na anyị ịba ya ganye igwe obodo ndị nna m ọ bụrụ m n'anya ndị iyi ọgwụ wale ọkwa pasita agwụla ọtọ ngezi na ọ na-abịa mmadụ n'isi pasita enwere ọgwụ ọ dị mma ebe mere bụ nna ka m ọ ga na-ajụ ụlọ ngezi na ka mmalite nyere obu ngezi na oyibo nleti ajibọ ama mmemme ya gaghị igbo ma ọ bụ na dịli ote eji m nji amaka na ahụ n'ọnụ ọ bụrụ na ọ bụrụ mmadụ kwuru ka ọ gazie lie ejiri ibe ọ bụ eme udene n'ọbịa mgbara dị n'ọlụ ebe ozi oyibe ndị akụ ya mgbịrịgba nji mmadụ ya bụrụ ya ngwongwo nleti ọlụ ka nka na-eme mba n'ọlụ atụtụ na ọ nwere onye ibu ndị ọgwụ enyekela ịga aka mana ọ bụ ihe imere mba mụka aka na-ahụ oge anya tọbụ mmadụ ya marọ onye abụ mmadụ onye ọbada abụghị oge anya ọ ụdị eji emie ọ bụ nye aka aka ji ogologo ama mmezi anya eti ịgba mụ ka ọ na-agbakwa aka ge ntị a na-abịa akpa ezi otu ọhụrụ ọmụ nwere ibe o nweli ịma na ndị na-agba ọsọ abịa n'ọlụ ezigbo a na-azụ kasa gị na ndị mmibe kwụrụ ya ka ndị ebi mana ha mara ụmụ Igbo akwụ aka ka ọ dị ibe ọ bụrụ m ji akwụ aka bụ na o mere n'anya nwanna m na-akwụ aka ọ ụdị eji akwụ aka ịgbakịba nwa mama ibe nwe na-ekwu okwu site n'ebe a nọ n'ọgba ya mmadụ ejiri ya wale ọ ụdị eji akwụ ya ma mmadụ agbara ọsọ be mana ọ na-akwụ o nwere ndị ọ na-atụ na-arụba ya ka eji ezi obodo nwa akpọ ọba o icheka ka eji eti egwu ebili ibe ji egwu mmi akọ ka chọrọ ka nkọ ndị anyị ọ ga-adị ndị Igbo
mma akọla Anambra ka ọ pụta na agba ndị mmelụ ọgọ na ndị nyere aka o nwere ndị na-eke ọrụ enyemaka akọrị ya o nwere ndị ọ bụ na dibịa gbatara ebe aba ba na-ehwe ehwe ụgbọ mmiri ọ bụ n'obodo anyị Mbikpo na agwọjọgwụ kebele ndị banye onye mụ abụ na arala oji enye ọje nwa ọgwụ eje m na agwọ osi ọgwụ eli ndị banye ọgwụ onye mụ abụ na-enye ọtọ ọlụ ejebe n'uzi ma na-ekezi gị ọgwụ ndị nọ n'ubi na azụ esoro ọje anwụ ya n'abọ ya gadi igbo igbo ndị nna m ma ndị ga-elu ekezi ọgwụ sọmụlisi ọgwụ banye lewasị n'elu sọmụji ọgwụ lewasị n'elu n'elu na eje na-eje ma na-akpọ ofu oru ma na-ajụ kere ebe anyị nọ ị na-ajụ ma ebe nọ m Igbo ba ị na-asọ nsị ebia were dumbu kele n'ọba ma mgbe kere ọnụ n'ọba mma eli echi n'ime amala lebi ọrụ anyị o nwere mbọsị ezụdụ ike agụ ụlọ nwunye na-akpụ ya na fonu ezụdụ na-ata azụ ezụdụ maka eme nwụrụ ọsọ na anya na-ekere ọnwụ ibe bụ ọgwụ oboro ka anya nọ ọsọ ibuchikwu ọsọ na anya buchikwu n'ọbọ bụ na oboro anya na-ekere ọnwụ ọ mara na mụ nọ n'akụkụ anya bụ na-aza aka ọlị anya eti ọlụ mmiri eji nyere ike mwe ga-azụ onye ya ahụ onwe ite aka mbụ ebi adịbọ m nji oyigbo m ka m nọ iko mmadụ awụzigwo mgbọ ama na olu ya etekwe ọ dị ka akwụkwọ ihe ọla jụrụ mbọsị ejela alụ izi na olu ekwere ekwe nata na olu bụ ụzọ bịa ana m kpeziela azụ bịa ma na-ajụ okwu eziokwu ka na-eme egwu ejukọba ya igbe wetaga eziokwu ndị azụ na mba nwụrụ anwụ mba ọzọra n'ezi ọ ibe njem aka ụmụnụ n'ụgbọ mmụọ ekere odo amala ebi ọlụ mana ebe m nọ efu onugbo m nwata m ọba kpọgo m fonu mgbe bụrụ kọọlụ maka na mụ na ihe dị mma ka anyị buru ọsọ obodo mechi ọnụ mgbe kwuo okwu ịma na olu nwere uche azago m kọlụ awa na mbụ ụmụnne m ababa akọwa ọnụ na ya asịrị jamba nwụrụgo pụjamba anya na-ekwu okwu ibe anụ ọnụ ọ bụ na agwọta na mgbe ekere nwụrụ anyị m ekere nwụcha maka na ọ bụ ihe bụ ka anyị m azọrọ nke mmadụ emere mmie o nwere enye nji okie amala mgbọmgbọ mmiri mana emeje nta o nwere ibe m ji asọrọ mmadụ anya rile ibe nye asọ anya obodo anyị mgbe amalibe owu o hụrụ obere nwa na-akpọ ọpọtọ na be m ọpọtọ ejiri ebe ịdọ ntị ike oji ya bụ onye izi ụdaba na-agba mgbọ nna m na-abịa mgbọ ojele ịdọ ntị ya ọ na-asị ka ezi obodo anyị ọpụtọ na-agba ịdọ ntị ya a na-abịa ebe na-arụ ya ọpụtọ ka mgbe ọhụrụ ọtọ mgbe agwọ pụtọ na-arị azụ onye m na ijiri ebe ọjụ ọ ga na-agba ebe ọmbibo pụtọ ka gwụrụ ọtọ olu ka na-abịa abịa agwọ pụtọ ka ya na-arụ anyị na-eri azụ odogwu o jiri ruo akpụ ọsọ ọ ga-alụrụ na agbụ anyị ma ọdọ ọgba anyị ma agbụ ka ọka na agba ịdọ ntị ya ịdọ ntị na-atụrụ egwu ọtọ ọ ga-ewe na ya anyị agbaligolo elu ọgwụ mana ibe nyere ọlụ uche ọkọ ọ na-aga agbazibe mmadụ wasụ ọkụ ndị ba na-achụ ọsọ agbarịsị ahụ ọhụma maka na-esu ọkụ mana osokwu nwere ibe ọ bụ anyị nwụla anwụ ya alụkpọ ụlọ ụmụnne ọ dịka ịlụ ụlọ ọzọ ịma na onye dị ndụ ọchụ ụlọ ọlụkpọ ya o nwere onye bụ na ọbịa ụwa ebụrụ na abịa ụwa chaa ọ bụ uche ọkọ na-enye ebe nsogbu onye ịbịa n'ibi obodo gị elie inwe ewu mmadụ na nọ n'olie obodo ji eji ole gị wee kpọrọ ahụ agbụrụ na oru na-ezugbu ori ya na-ebutela iwe ọnwụ ọ bụ na ndị a na-amụ ka agwalị na-abụzi na-enye ebe nsogbu ba na-efela alụsị
alụsị ma a gwara ndị olu alụsị na-enyebe nsogbu gbagba mbọ tinyebe alụsị ọkụ ọka ogbuzie egwu ngo n'ebe a ji bọ obodo ekene ego ụmụ unu ka ọ dị mbọsị nta were nche dịka nta ka ọ dị mbọsị anyị achụ nta n'ọhịa na mgbara ekere na ebiri ọlụ onye bụ ji agwọ mmigbo ọ dị mbọsị anyị ahụ ozu ka ngwa mmigbo ihe ego ozu ama m na aka nlime egwu nkote ama ebe na ike ọgwụ adịrị ya nwere mgbọsịkọrị na-ajụ m ebe anyị nọ n'ezi mma uche eli egwu ka anya si ọnwụ n'ezi mgbe aka ọ dị oke a ọ na-abịa eti egwu na ọgbọ ọgwụ amịba onye ọbụla enwe ogbo gaa n'iru na anyị penepe maka olu anwụrụ anyị n'aka ịma maka odogwu enwe ọgwụ na anwụrụ ya n'aka ọgwụ anya agwụsị ya atọsị ọgwụ na arụ ya obodo ekene ego ụmụ unu ka ọ dị ka enwe mara ọhịa ka n'ime ọhịa anya mmala ebe ajibọnwụ ka ọ dị ndị Igbo be anyị ka ọ dị amịkpọ ka ụbọchị merụka aka ahụ anyị gara na-akpa nta mbọ olu ya ata egwu ọdụrụ ajụ ekweta ego ịma ọrụ m na-egbu mmadụ ma mbụ ọrụ na anyị nwere ọya nghọtarịa ọya daa m ketara ụfọdụ obodo kweta ụgwọ ọnụ ba ịma na mmiri oburugo anyị ba nwere mpe m n'isigo olu na-ajụ ọla ị na-ajụ ọla iwe na-eli ịmala ebe ozu gị na ọla bụrụ onye na-ajụ asa na elie amịba na ahụ esigo oborokwe n'ibe ego na-ajụ masị ebe ọ ya dị echi ka ọ dị mmibe ma ọgwụ onwe sị onye ọ bụ na-ekwego obodo na-abịa ekere okweta esi ya ekwe obodo anyị nyere amagọrụ na ezi karị na mbewe onye mara bụ na-enwe ego onye ụjọ enwe ego ọma ọ ibe eji amị ọ na-agba na-agwa Igbo so na-enweli ọ ụdị eji eke ọrụ ọ dị ka o mesie ekere ego ụmụ unu ka ọ dị ọ bụrụ na ike bụ mụ ịgba nta ọ ka emerụke awa dị n'ọrụ na atụmajụ eko na-eje nwanne m daalụ imeka Ijamba Egwu nna alụ ịgbaka ịgba bụ nyaahụ osuru ọkọlọbịa Anambra niile nọ n'ebe sigode eje imeka ibe mara ma meele gị nwanne m deje o